Nne, kedu? Ọ dị mma. Kedu afa gị? Afa m bụ Ada. Ọ afọ one ka ị dị? Adị m afọ 4. Eya. Kedu maka nna gị? Ọ gara ọrụ. Ọ nne gị kwanụ? Ọ nọ ya? Ngwa Ada, o nwe ife m chọ ka i mee. I gosi anyị ka esi akwụ ọtọ na ka esi anọlụ ana. Okay? Ngwa, kwụlụ ọtọ. Nọlụ ana. Kwụlụ ọtọ. Nọlụ ana. Ngwa mee ya ọsịsọ. Kwụlụ ọtọ, nọlụ ana, kwụlụ ọtọ, nọlụ ana, kwụlụ ọtọ, nọlụ ana. Kụọrọ onwe gị aka. Eya. Daalụ o. O. Ngwa ka o mesịa. Ka ọ dị. Daalụ. Subscribe for more videos and please like and share. Ka ọ dị.